anyị na-anabata onye ọbụla n'ọgbakọ nke dị ukwuu a na-akpọ GCK nke nna anyị Kumuyi na-akwado. N'ọgbakọ a ọ ga-adị ebube. Chineke ga-eji onye ozi a na-akpọ Kumuyi zie ozi nga ọ dị ukwuu otu Chineke siri kwado ya. Ọ ga-adị ike na ebube. Ịma na ụwa anyị nọ n'ime ya bụ ụwa nsogbu, ụwa mkpagbu, ụwa ihe isi ike, ụwa dị njọ. O nweghịzikwa ihe dị mma dị n'ụwa. Mana dịka ị na-abịa n'ọgbakọ GCK a, ị ga-anara ọgwụgwọ nsọ, ị ga-anara mgbaghara n'aka Chineke dịka onye ozi na-ezi ozi. Ị ga-anara ọgwụgwọ nsọ dị ukwuu, ọgwụgwọ nsọ dịka ndị isi ga-ahụ ụzọ, ndị ngwọrọ ga-eje ije, onye na-amụbeghị nwa ga-anara nwa ya. Ihe ọbụla na-akpagbu gị, Chineke ga-emere gị ya. Ọ ga-emere gị ya nga ọ dị ukwuu. O nweghị ihe Chineke ga-eme ị na-agaghị ahụ echi ahụ. Ngwa chere ka ị nụ n'ọnụ onye ozi anyị. Chineke na-eme ka ụwa anyị anya na mgbe ị maara eziokwu a ga-eme ka ị pụọ n'olu. Ọ sị na eziokwu a ga-eme ka ị pụọ n'olu. Gịnị bụ eziokwu a? Gịnị ka ọ na-ekwu? Na nke mbụ, ọ bụ eziokwu banyere Chineke, onye Chineke bụ, onye Chineke ha hụrụ ya n'obi ha dịka onye nyere ha ọrịa, onye nyere ha ihe otiti, onye nyere ha ọdịda, onye nyere ha mbibi. Ha sọ otu ụzọ Chineke si dị ka uche ya nye ha. Ha wee nọrọ n'okike agbụ, nọọ na nsogbu, na-enweghị ihe. Ha na-ata ahụhụ na-enweghị enyemaka. Ha si nke a uche Chineke nye ha. Ha amaghị eziokwu a banyere Chineke. Gịnị wee eziokwu a banyere Chineke? Chineke hụrụ ụwa n'anya otu a na o nyere ọkpara ka ọ mụrụ naanị ya. Naanị ọkpara ọ mụrụ naanị ya ka onye ọbụla, ọwụna na onye Izrel, ọwụna na onye Juu, ọwụna na onye ọcha, ọwụna na onye ojii, onye ọbụla, ebe ọbụla, n'ebe niile, ụwa niile gburugburu, onye ọbụla ka ekwenyere na ya, ọ ga-ala n'iyi ka o nwee ndụ ebighị ebi. Ha kwesịrị ịmara eziokwu a banyere Chineke. Ha kwesịrị ịmara eziokwu a banyere Kraịst. Na Kraịst bụ ụzọ na eziokwu na ndụ. Na ọ dịghị onye ọbụla, ọ dịghị nwaanyị ọbụla, ọ dịghị onye Izrel ọbụla, ọ dịghị onye mba ọzọ, ọ dịghị onye ọbụla n'ebe ọbụla ka ị ga-abịakwute nna anyị ma ọ bụghị site n'ọkpara ya. Ha kwesịrị ịmara eziokwu a na Kraịst bụ ụzọ na eziokwu na ndụ. Na ndụ a sitere n'aka ya na-abịa, nzọpụta sitere n'aka ya na-abịa, ike sitere n'aka ya na-abịa, ịnabata gị site n'eluigwe sitere n'aka ya na-abịa. Ha kwesịrị ịmara eziokwu a banyere mmụọ nsọ, na mmụọ nsọ ga-akụziri ha, ichetara ha otu ha ga-esi kpee ekpere. Ọ ga-echetara ha maka mmehie ha. Ọ ga-echetara ha banyere ihe ọdachi nke nọ n'ụzọ ha, ka ha wee wezụga ihe ọdachi a pụọ n'ụzọ ha. Lee anya, ha bịakwute onye nwanyị. Ị ga-amara eziokwu a, ha ga-ama eziokwu banyere onwe ha. Ịhụna ya, ma ị maghị eziokwu banyere onwe gị, ị ga-enwere onwe gị. Ọ dị mma na ị ga-ama eziokwu banyere onwe gị na mmadụ niile n'elu ụwa bụ onye mmehie, onye dị elu, onye nọ n'ala, ndị gazuru ebe niile, ndị maara ihe, ndị gụrụ akwụkwọ nke ọma, ndị dị ike, na ndị a maara aha ha, na ndị a na-amazighị, ndị na-abachaghị uru. Mmadụ niile emehiewo, ha adịghị erukwa otuto Chineke. Ha kwesịrị ịmara eziokwu a. Ha chere na okpukperechi ga-anapụta ha. Ha chere na ịbụ onye nzukọ ga-anapụta ha. Ha chere na ịba n'otu okpukpere chọọchị ga-anapụta ha. Ha chere na ezi ọlụ ga-anapụta ha. Ị ga-ama eziokwu banyere Chineke, banyere Kraịst, banyere mmụọ nsọ, banyere gị onwe gị, na site n'ọrụ niile nke iwu. Ihe ọla ị chọrọ ime site n'onwe gị, ị pụghị dọpụta onwe gị pụọ n'agbụ nke mmehie, pụọ na njita na ndọtara agha nke mmehie. Ị chọrọ ike Kraịst n'ihi ihe o mere n'obe Kalvarị ka o wee mee ka ị nwere onwe gị. Ị ga-amara eziokwu a banyere onwe gị, na ha bụ ndị mmehie, na ha kwesịrị ịnabata eziokwu a, na ha pụghị ịzọpụta onwe ha, na nzọpụta ha, gbapụta ha, ezi omume ha, na ịnabata ha na
ọ nọ n'ime Kraịst. Ọ dị ihe atọ nke Kraịst kwuru n'ebe a n'ozi a. Ọ kwesịrị ka anyị tụgharịa uche na ihe a Chineke na-akpọ anyị ka anyị nwee mkpebi. Nke mbụ, eziokwu banyere Chineke na mmadụ niile emehiewo. Nke awụ banyere nchegharị dịka ị kwere. Ha kwesịrị ịmara eziokwu a, na ọ dịghị onye ga-asị na ya apụghị ikwenyere. Ịmara eziokwu a na onye nwe anyị ekele anyị. Ị ga-amara eziokwu a. Eziokwu a ga-eme ka ị pụọ n'oru. Eziokwu a bụ ihe ga-azọpụta. Ọ dị ihe anọ onye ozi Chineke rụtụrụ aka na-agba nke mbụ n'ozi a. Were oge chebara ya echiche dịka Chineke na-akpọ gị ka ị nwee mkpebi. Nke mbụ, eziokwu banyere Chineke na-aja ịhụnanya nke ọ chọrọ nye mmadụ niile, nye ọgbọ niile, dịka o nyere ọkpara ya ka ọ nwụọ maka mmehie anyị. Nke abụọ, eziokwu banyere Jizọs Kraịst. Ọ bụ ụzọ, ọ bụ eziokwu, ọ bụ ihe. Nke atọ, eziokwu banyere mmụọ nsọ Chineke n'ike nke o nwere ịtụ anyị mmehie anyị n'anya ma ihe anyị ndahie anyị. Nke anọ na nke ikpeazụ, eziokwu banyere onwe anyị, ndahie nke anyị dahiere na omimi nke anyị kpọrọ na mmehie. Ugbu a ka anyị laghachi n'ozi ahụ dịka Pastọ Dr. W.F. Kumuyi na-eduba anyị n'ikpe omimi na osimiri nke ndụ na mgbaghara. N'oge nke ị kwere, ị kwesịrị ịmara eziokwu a, na onye ọbụla pụrụ ikwere. Dị onye ga-asị apụghị m ikwenyere, amabeghị m eziokwu a. Ịmara eziokwu a, ị ga-amara n'ezie na onye nwe anyị ekele anyị na o tinyere ọtụtụ ụzọ a n'aka anyị ka ikwenyere. Na onye ọbụla nke kwenyere na onye nwe anyị a ga-azọpụta ya. Ị ga-amara eziokwu a. Eziokwu a ga-eme ka ị pụọ n'oru. Ọ bụ eziokwu nke na-azọpụta. Ọ bụ eziokwu nke na-edo nsọ. Ọ bụ eziokwu na-enye gị ike. Ọ bụrụ na ekwensu na ọ maghị eziokwu a, na o nwetaghị eziokwu a, o kwughị eziokwu a, ọ nabataghị eziokwu a, ihe eziokwu na ya n'ime, pụghị ịzọpụta ya. Ndị niile na-eso ya pụghị ịzọpụta ha. Ndị maara wee ụdị nke ekwensu, n'ihi na mmehie pụtara ụzọ okwu atọ a. Ekwensu n'ime ụdịrị nke ndị mmehie, ụdịrị nke ndị mmehie, ụdịrị nke ekwensu nke dị na ndụ ndị na-amaghị Kraịst. Ha nwere ike ịma ihe ndị ọzọ. Eziokwu nke kemistri na nke biọlọji na nke mgbakọ na mwefu. Eziokwu ndị apụghị ịzọpụta gị, ọ pụghị ikikere gị maka eluigwe. Mana eziokwu nke nọ n'ime Kraịst, eziokwu nke sitere na-agbadata site na Kalvarị, eziokwu nke Kraịst, ka bụ ihe ga-abịa wee chụpụ mmehie ndị a niile, wee chụpụ ya n'ezi gbaghara gị. Ndụ gị ewee bụrụ nke agbanwere. Ọ bụrụ na ọkpara ga-eme ka ị pụọ n'oru, ga-eme ka ị pụọ n'oru, ga-eme ka ị pụọ n'oru, ga-eme ka ị pụọ n'oru. Kwuoro onwe gị eziokwu. Dịka ị na-eleba anya na ndụ gị, ọ dị ihe kwa afọ abịabeghị na njedebe. Ana m ajụ gị ma ị na-aga nzukọ n'afọ a. Ana m ajụ gị ma ị nwe onye okpukpere. Ana m ajụ gị ma ị nụọ na aha nke Jizọs na mgbe gara aga. Ana m ajụ gị ma ị na-asị azọpụtala m, azọpụtala m. Ana m ajụ gị ma ị ga-asị na aha nzukọ unu ọ kacha ịma mma na nzukọ niile, ebe niile. Ihe m na-ajụ gị bụ otu ihe a. Ihe a dị ukwuu. Ihe a nke ga-eme gị, mee gị ka ị bụrụ oru nke mmehie, bụrụ oru nke ekwensu. Nnwere onwe ọ nọ na-eche gị n'abalị a. Nzọpụta na-eche gị n'abalị a. Nnapụta na-eche gị n'abalị a. Ị pụrụ ịbụ nwoke n'ezie ka ga-ekwuru onwe ya eziokwu, nwaanyị ka ga-ekwuru onwe ya eziokwu, nwokorobịa, nwa agbọghọbịa ka ga-ekwuru onwe ya eziokwu, ka ga-asị taa bụ ụbọchị nke nzọpụta m. Ọ ga-emezu. Asị m na ọ ga-emezu. N'ihi na ọ bụrụ na ọkpara onye nwanyị, ọ bụrụ na ọkpara bụ Kraịst, ọkpara bụ onye nnapụta anyị, ọkpara bụ onye dị ukwuu, ọ bụrụ na ọkpara
ga-eme ka ị pụọ n'oru. Ị ga-abụ onye pụrụ n'oru n'ezie. Mechie anya gị, hulata isi gị. Ị chọrọ nzọpụta ugbu a, ị chọrọ ya, welie aka gị elu ebe ọbụla ị nọ. Ị na-akpọku onye nwanyị ka ọ nọ nso. Ị na-agọkwa aghụghọ ọzọ. Ị na-asịkwa ọzọ okpukperechi ochie, omenala ochie, ịga nzukọ ochie, ihe ọbụla wụ okpukpere nke ị nọ ka zọpụta gị. Ị ma na nzọpụta na-abịa naanị mgbe ị were onwe gị na-egbochighị ihe ọbụla were nyesịa Kraịst dịka onye nwe gị, onye nzọpụta gị, onye kwụrụ ụgwọ nzọpụta gị. Ebe ọbụla ị nọ, welie aka gị elu. Ma ndị nọ n'igwe ozi na-anụ olu anyị, welie aka gị elu. Onye nwanyị, ekwesịghị m ịkpọga onye nwanyị. Onye nwanyị, ana m ewere gị dịka onye nwe m. Ugbu a ana m ewere onwe m nyesie gị n'aka. Onye nwanyị, ana m ekwenyere, ana m eme gị onye nwe m ugbu a. Ị gaghị ajụ m. Welie aka gị elu. Onye nwanyị n'onwe ya, n'ịdị mma ya, n'ịhụnanya ya, n'obi ebere ya, ọ ga-agbaghara gị. Na-agwa onye nwanyị na ana m ewere mgbe ochie m niile nyefee gị. Ana m ewere mmehie m niile nyefee gị. Ana m ekwupụta mmehie m. Ana m laghachipụta onye nwanyị. Ana m ekwenyere n'ịchụ àjà nke ị chụrụ na Kalvarị. Ana m ekwenyere na gị onwe gị ịnọ n'ebe ahụ n'ezie n'ozuzu oke ihichapụ mmehie m niile. Were ndụ gị n'ozuzu oke nyefee ya Kraịst. Gwa ya sị ya na abụ nke onye nwanyị ugbu a. Ana m ewere ndụ m, ihe mgbe ochie na nke ugbu a na nke ọdịnihu, ihe niile nyefee onye nwanyị. Gbaghara m, agbaghara m, ekwenyewo m. Ihe azọpụtawo m, ekwenyere m. Amara Chineke na ndụ m ugbu a, ịga n'ihu n'ikpere Chineke, ibi ndụ ọhụụ, ndụ dị ọhụụ. Ana m ekwenyere ugbu a. Kele dịrị gị onye nwanyị. Anyị kpere n'aha Jizọs. Nna anyị na-ekele gị n'ihi ihe a niile nke ị meworo. Anyị abịakwutewo gị maka nzọpụta, maka mgbaghara, na iwezuga ihe ọjọọ niile nke anyị mere na mgbe gara aga ruo ugbu a. Onye nwanyị, sachapụ ha, mee ha ka ha dị ọcha karịa snow n'aha Jizọs. Wezuga ọmụmụ ikpe nke mmehie, ntaramahụhụ nke mmehie, ihe mgbu nke ndụ ọjọọ ha niile. Wezuga ya n'aha Jizọs. Udo nke so nzọpụta na-abịa bata n'ime obi ha, na ọṅụ nke nzọpụta ka ọ dị n'ime obi niile na ndụ niile n'aha Jizọs. Ana m ekpe onye nwanyị na amara iji biere gị ndụ, ụdị ndụ Kraịst chọrọ ka ha bie, nye onye ọbụla n'otu n'otu ugbu a. Ekele dịrị gị onye nwanyị. Ekele dịrị gị onye nwanyị. Ekele dịrị gị onye nzọpụta. Nzọpụta ga-abịawo n'aha Jizọs Kraịst. Eji m n'aka na irite uru n'ebe ọ dị ukwuu ozi dị taa. Eji m n'aka na ị nwere mkpebi dị ukwuu site n'ozi nke onye ozi Chineke. Ike ị nwere mkpebi a, ọ dị mkpa dị na ị ga-esonyere anyị n'okwukwe a nke ị chọtara. Ọ dị mkpa dị na anyị na gị ga na-eso na-atụgharị uche n'akwụkwọ nsọ. Ọ dị mkpa dị na anyị na gị ga-eso na-ekpekọrịta ekpere. Dịka ị na-eme nke a, ọ dị nkwa dị ukwuu nke ị pụrụ irite n'iru Chineke dịka ị na-esonyere anyị. Ya mere, biko sonyere anyị n'ọgbakọ Deeper Life ọbụla nọ gị nso. Ị pụkwara isonyere anyị n'ọgbakọ GCK dịka ọ na-abịara gị mgbe na mgbe. Ị pụrụ isonyere anyị n'igwe nzirịta ozi nke www.dclm.org/connect. Ị pụkwara isonyere anyị n'akara Facebook maọbụ akara WhatsApp maọbụ n'akara Instagram. Ya mere, ka ọbụla dị gị mma, biko sonyere anyị dịka ozi a na-abịa kwamgbe. Nwanna m Ebuka, ama m na ọ dị ihe dị ukwuu ka iritere n'iru Chineke dịka anyị na-esonye n'ọgbakọ a. A na-ajụkwa ajụ, ihe nke a dị ukwuu, eritere m uru.
ihe otu ndị mmụọ ọzọ agaghị iche ndị isi ahụ ụzọ ịhụ ihe ịrịba ama mere ebe ahụ nke dị ukwuu. Biko udide m aṅụrị, ihe abụ ihe a na-ajụ mmadụ ajụ. Ama m na isonyere anyị ọfụma, ama m na isonyere anyị na ihe ịrịba ama nke a mere. Nwanna biko gwanyere anyị ọzọ ebe anyị nwere ike ibinye aka. Biko ị nwere ike isonyere anyị na Deeper Life Bible Church ọbụla nọ gị nso, ma ọ bụ n'igwe nzirịta ozi nke www.dclm.org/connect, ma ọ bụ na Facebook, ma ọ bụ na WhatsApp, ma ọ bụ na Instagram. Biko sonyere anyị. Dịka ị ga-esonyere anyị, onye nwe anyị ga-agozi. Daalụ. Imeela. Ọgbakọ oziọma nke anyị nwere bụ site na ngalaba Deeper Life Bible Church ka anyị na onye isi ije ozi anyị bụ Pastọ Kumuyi na-enwe n'obodo ọbụla Rivers State ka a na-akpọ Boyi na Rivers State. Anyị ga-ewere akpọ ụnụ ka ụnụ bịa nọnyere anyị n'oge dị otu a, n'ihi na ọ bụ oge nwere onwe pụrụ iche kesịrị n'ebe Chineke nọ, na ị ga-enwere onwe pụọ na nsogbu ọbụla rịarịa niile, ihe mgbu niile, ọnọdụ ọjọọ niile, ị ga-enwere onwe gị site na ọgbakọ dị otu a. Anyị na-akpọ gị oku mgbe ozi a dị n'ụzọ ọbụla ụzọ atọ. E nwere nke mgbasa ozi ọma nke uhuruchi by 5 o'clock. E nwere ọbụla mgbakọ ozi ọma nke ụtụtụ nke ndị niile na-eje ozi na ngalaba iche pastọs ndị ọzọ atọrọ ga-enwe elekere anya 7 nke ụtụtụ niile n'oge mgbakọ ozi ọma. Ọbụla a ga-enwe nke ndị yut Satọde nke pụrụ n'oge pụrụ iche. Ndị yut ga-enwe ọbụla mgbasa ozi ọma nke a na-akpọkwa impact. Ọ ga-abụ oge dị egwu, ọ ga-abụ oge dị ukwuu. Ya mere ebe ọbụla na anyị na-akpọ gị oku isonyere anyị, ọ ga-adị mgbe ọnwa a ga-agba mkpụrụ ụbọchị 27 ruo na ọnwa mbụ nke ọbụla ụbọchị mbụ nke ọnwa Nọvemba. Ya mere dịka anyị na-akpọ gị bịa sonyere anyị. Ị pụrụ iso anyị n'igwe na-eje ozi ịkọ na-eto ọbụla site na ọbụla ma handset gị ma ọ gịnị, ma ọkwa gị bịakwute anyị na Deeper Life ọbụla nọ gị nso n'ebe ibi. Dịka ị na-abịa ọgbakọ dị otu a, onye nwa ga-esi n'ime wee gozie gị. Anyị na-ekele gị n'ihi na ama m na anyị ga-abịa ka anyị hụkwa gị ebe ahụ n'ụbọchị ndị a. Onye nwa anyị gozie gị n'aha Jizọs.